nke ndị enyi na-eji ife dị ka akụpe efe agwa nwa m ndị anya ndị ahụ mbatakwa ebe onye ọbụ ifelu m nke ahụ mewe ifelu m nke masị ya upereketa ka akpalata aha mewe nke ahụ afa omenala Igbo kwụrụkwa omenala dịgasị na agbụrụ niile dị n'ụwa. Yoruba na-agba afa, Hausa na-agba afa, ndị ọna na-agba afa, Israel na-agba afa, Egypt na-agba afa, Saudi Arabia na-agba afa. Afa ife eji achọpụta ife miri emi. Onwe nsogbu ụfọdụ mmadụ na-eme ije amara ife bụ nsogbu ahụ. Ọ dụkwu na maka na-asị na Jona na-asị ya jee Ninive, sị na ọ ya eje na ya eje Ninive, ọ banye n'ụgbọ jere ikpu ndị nọ ebe ahụ fee nza ahụ efere ụwa afa ka gbara wee chọpụta na Jona ka ọ mara ewesị ya na mmadụ niile ahụ ekpuna na ọka ma atụ ya na mmiri ụgbọ gara onwe afa ka gbara. Ụkwara ebe ụfọdụ ndị Izrel a na-ekwukwa na Baịbụl a sị na onye ọwụwa chọrọ iji ịjụ ese na ọjụ ha ase afọ ahụ onye ahụ ịjụ ase asịghị na ọjụ ha ese n'aka Jehova kama na o ji eju ase n'aka ndị Het, ndị Geshite, ndị Filistia. Ife ọwụ wee mee ya. Igbo anyị nwere afa, anyị na-agba afa nke ahụ obodo a na-aga ụfọdụ ji ugiri na-agakwa ya etu a, ụfọdụ ji ọba kụwara akụwa ewetakwa bechakwa agakwa ya etu a were na-agba afa, ụfọdụ ji mkpụrụ afa agba afa, ụfọdụ ji ọjị were agba afa. So na ife ndị Igbo omenala ndị Igbo ji agba afa o hiri nne. Ife niile ahụ ịfụrụ owu iji wee chọpụta onwe ife mmadụ emetaghọ ma ọ bụ ife isi ike ma ife ụfọdụ na-abịara onye ọba agba afa wee chọpụta ọ na o nwere ebe osi wee metacha onye ahụ edozie ya. Onye ahụ ije n'afa onwe mmadụ nwere ike na-enwe nsogbu ahụ ọnwụnwụ dị iche iche eje gbaa afa enwere gasị ya na nsogbu ahụ ọ na-enwe ụdị uto na onwe ọmahụ onye nọrọ ụwa ọmara nọrọ ụwa nsogbu ana ma ọ bụ asị ya na o nwere arụsị dị n'ikwu nne ya na okwezi iji chukwu ya na oje chukwu ya ọna ma ọ na nne ya nwụrụ anwụ nwere arụsị o ji wee bịa mana ụka na-ebuna ha arụsị ahụ ebuna ya ọna. So etu ahụ ka ọ dụ like anyị nwa ụkwụ ọrụ eri ada anyị ụfọdụ na-aba n'ụdị ife anyị nwaba ọrụ eri ji nri ji eke ọtụ nsị ụfọdụ ada anyị na-eji enuje di ụlọ ebe ahụ ọ na-efe ochede ezinụlọ ya mana mbọsị ọ nwụrụ anyị ejekwa wenata ndị ewenatahụ nke ha ọ na-afọ a ka anyị agba akwa asị na o nwere ife n'unu ji enuje n'ihe ewenata ha enenebe kekwasị na ọtụ nsị anyị ejekwa were ebe niile ajụkwa oyi. Kedu ife ị nwere ikwu maka ndị ọgbara ọfụ kịta maka na ọ dịzị ka ya sị na ọbụazị ife ekwuru ka a na-eme agbachazie odoge anya na ife agbara ahụ ka a na-akọịta. Kedu ife ị nwere ịkọ tupu njụwa gị ụzọ afọ one ka e nwere? Ife na-enye nsogbu n'afa kịta na-awụ onye ụfọdụ nwere ike eje zụba afịa ọzụkata afịa ọ na-azụga n'ahịa ofu na onye dị etu niile na-enweta ọbata welu nzu fie n'anya chinye nke a yọọ bido mmewe nke eni okwubezie ya onye ya adakarị oribe. Dibịa na-ama mmadụ ọma nwoke ma ọma nwaanyị ikekwe nne onye ahụ na-eme, ikekwe nna ya na-eme, ikekwe nna ya ochie na-eme. Onye ọwụ nwere ike je bie wete nna ya ochie ahụ fụgasị ife a na-eme. Mụnwa na onwe m dị ife a anọrọ m nwute ebele mmọnwụ Okafọ ebele mmọnwụ na ụmụ eze agụrụ Nnewi mụ na ebiri ahụ ite naanị mụ na nwafọ ezi mmụọ biri. Nwafọ ka ndị ụfọdụ ka ọ na-abịa uwe ọnụ gwa sị na onye ụfọdụ echi apụta sịghị na ya mụhụ na eji ụsa abụ mmadụ na ya mụchiere anya lahụ ụla onye gị ọgwụ aṅụwụ na ọ ya egbughu na anyị ekolu nne gị akpa ma okolu nna gị akpa ma okolu nna gị ochie ma ọ jefee mmadụ iwe mara ife a na-eme. Mana ndị ụmụ okorobịa ụfọdụ kịta na-eme onye onwe ego jekọchazie pụta ife ọ na-eme aga n'ahụ na ọfụ ife ọyị ma ọrụ ha agwụ ọchị n'ife a
kpee nzu n'anya ịdakarị ọgwa gị ife sọrọ ya nụ ana ife na ada agwa gị uwe ego mana mmadụ ya abịa n'afọ etu akịta ịfụrụ si emebizi na omenala Igbo mmadụ bịa n'afọ etu akịta ịfụ ọ ka mmadụ ịbara etu Igbo onye ọrụ ife iji agba afa onye ga-awụ m afa gị ịgbacha afọ ụlọ nke onye ọya eji ọjị wepụ n'ilo jegodo egwe karịa aja ojegodo ya ọ dụrụ ya ma ọ dị echi ọ bịakwa kpọrọkwa mmadụ ma ọ kpọrọkwa mmadụ wee bịa karịa onye aha ya ejedo m ndị okenye nwafọ ezi mmụọ so na onye na-agba afa na Nnewi ha ọ gbacha afọ na-aja ya achụ ije chụọ ya ụfọdụ ọ dụrụ ma ọ dazie dị nke a ya arụ arụ gwa gị oke afọ ebere ma nwa ofu ife ahụ ndụ biro n'ọkpụ na eze ha ofu ife ahụ onye ọbụla ọnwụ ikoya ma ife ọna ife na-eme ga nahụgodu ịpụta nwee nagụ onye mkpaziri onye aya da akpaziri ihu si etu a na-eme si etu a na-eme onye a nwere ike ịka na-aja ya achọ ịchụ aja enwere ka nwere ike ịbịa gwa gị ife na nlọ o nwere nke ya agwachakwa gị ijekwukwu okenye ahụ achịkọrọ gị ya maka na nlọ ụfọdụ a na-alọ inu ka ọ na-abịa na ijekwagwa okenye ahụ akpazikwara gị dịka m nwere ndị okenye kpaziri m mụ na ebere mmanwụ n'ụmụeze agụ Okafọ asọrọ ibe n'ụmụeze agụ anyị nọrọ 9 years mụ na nwafọ ezimụọ nọkwa years mụ na Ndụbụilo n'ọkpụ na eze otudo egwu anyị tọrọ ụtọ Chizube n'ọkpụ na eze mụ na ya nọ onye tinye anya ife ahụ dibịa a na-eme ọ dụwakwa gboo o nwere dibịa a na-eme etu akịta ife ọ na Chigụ nyere gị afa ịmụta ya ọfụma afịa bịa na be gị gwa onye ahụ ife ya eri n'afa ịgba afa ahụ ịkarị aja ife ọya chi onwe onye na-agwọ efe deti egwu eji ebe na-edeta onye ahụ eme ya mana ndị kịta onye ụfọdụ ya abịazi ọzọrọ ana m agba afa ana m agwọ ọgwụ ana m enye ọgwụ ana m achụ mmiri ana m adọ mmiri ana m agbakwakwu ọkpụ ma ndị kpuru izi ana m atụkwu ọgwụ n'anya atụzi onye ụfọdụ ọkpọ akpọ so na onye mmadụ nke o mere okenye ikole akpa ịma ndị nke ọ na-eme ị na-eme onye bịa na nke ị na-eme enu owedo ka a na-emenu ndewo biko ụzọ afọ one ka e nwere na ana Nnewi ma ọ bụ na ana Igbo ụzọ afọ one ka e nwere ịnwa na afa ife ejigasị agba afa aka nkọ kama na onye ọya dị ekwu na-ekwu ndị nke ọma o nwere ndị ya gbaa mmiri na pan na-ene anya na na-agwa gị aga nje gasị ya na ma ndị agha merie na anwụọna ma ọ ya dị agwa gị ife ijiri bịa o nwere ndị ya gbaa mmiri n'ọba na-agwa gị ife ijiri bịa o nwere ndị gwọrọ ọtụ na onyinyo enede anya na ugegbe a na-agwa gị ife ijiri bịa o nwere ndị wee ịkpụkpara ka ha ji agba afa ana ha na-agba na-elele ha o nwere ndị wụ mkpụrụ afa ụmụ m ego ayọrị ha ma ndị a mkpụrụ ụdara ndị nke ni onye ọgwenye ọ gara gachacha ọ gwa gị ife ijiri bịa ọ bịa na-ele ele ịkpara nya ka ngara onye okwu gosiri m ife ịfụrụ nwa afọ ezi mmụọ eze udo ziri Igbo n'ụmụme ji aka uru agụ Nnewi nya ekwu n'afa n'afa gwana etu a ka afa a si ekwu n'afa ka ndị a na-afụ ọfụ si afụ ọ dị etu o si kwado n'afa ka ndị na-afụ ọfụ si afụ ndị ụfọdụ ji etisa be mmadụ etisa di na nwunye etisa nwanne na nwanne ọ dụghọ mma ịgba afọ inene anya ife ahụ ịfụghị egbu onye ọ na-ịfụ ha ụdị afa ha na-agbawa gị iche then afọ gị ya kịta na afọ ụgbọ ala ha ekwu maka kịta onwere ndị iche n'ime ha na-abụ onwe ụdị afa ya awacha ịgbanụ ọwụ na-afọ gịrị ka a ya eji gbee onwe ụdị afa ya awacha ịgbanụ ọwụ na-afọ okwe kedu ka o si wee kwụlụgasị Nnewi na-agba afa okwe Nnewi nke kacha dụ ife na ana ama wa afọ ọdịnala a na-agba afa okwe a na-agba afa ịkpara o nwezikwa nke ndị enyi na-eji ife dị ka akụpe efe agwa nwa m ndị anya ndị ahụ mbatakwa ebe onye ọbụ ifelu m nke ahụ mewe ifelu m nke masị ya upere keta ka akpalata aha mewe nke ahụ mana ịbịara etu akịta ịfụrụ ịgbara m nke a gba m ife mmewe ịgbara m afọ okwe mmewe mana na mgbe ijegoro ube dibịa ka a gbara gị afa dibịa achịnye afa gwụọ na ife ahụ ọ na-agwa agụ nwa na onwe gị uro na-ịma ife ma ọ na-egodo nwata etu akịta ịfụrụ ịgbacha afọ ịbata ịgba nna gị ọ na afọ ahụ na nwa dibịa gbara afọ abata ya ama ọhụ ife afọ na-agwa gị jebe dibịa ọchịnye afọ gwa gị na sị na nwanne gị nke ịtọ na-achọ igbu unu nwunye gị eriwuzi n'ife o siri n'ogbu okwe na gị egbube nka ọkụ etu a ka ọ dịkwa be ndị ekpere
onye na-anya etu akịta ọsịrị na ịbata na-abata na bon n'aka nri ebe ahụ ukwu mangodo na ndị ahụ n'ote n'oji chụwara n'ọchị jụrụ onwe na onwe sadanaghị okwu ebe ahụ ese okwenye akwuru ekwu ife na-ahụ itisa ngwuru afọ ịkpala na afọ okwe onye awụ ọka na ụba do na Nnewi oke afọ ebere ma ọnwụ mụ na ya nọrọ ahụ ite naanị na anya ezi nyanwụ nwere nke ọ na-agba n'aka anya na miro ọ na-edo ya anya ọ gwachaghị everything onwe gwọrọ ọgwụ megide gị afịa niile eji gwọ ọgwụ ahụ ọ ya afụ ya anụmanụ niile eji gwọ ọ ya afụ ya o nwere nke onye ebutere mgbe ahụ fọm ọba ife anọzi n'enyi ya na-echezi iwu ka ọ nwụọ na wee nenecha wee gwa ya na onye agbata obi na okere ife a na ọmakwara ya n'elu jee ebe a edu ụmụ okorobịa ijebe asọkọ nwoke ọnụ n'ọba ebe a ejebe adọbite ife ahụ mgbe eji ndị na-asọkọ nwoke ọnụ na-asọkọ ihe adọbite ife ahụ eweta ewere rezọ gbatọọ ya ọsị ji egha ya na ohimiri edo ejegha ya na obihimiri edo a na-azị ya na kedu ọgwụ ya aṅụ ọsị asịsị ji yaba ahụ a ịgụzụbụhodoro na ọgwụ na-atọ ọgwọ na-ababeghị etu a ka nwoke si dị mma na-emebie n'ife ahụ nwoke a na-eji atakịrị n'ọfụcha na mmiri ahụ ọ takịrị osisi eme ife ya na ọjị na ose ọjị ọ bụọ ya kpụrụ mmanya bụọ ya ife a na-eme nwoke ahụ ebe sọnsị jee ọ ya gwọta mana ọ fụrụ ya mana ife ahụ onye ha ahịhịa anyị yọgidere onye ha ahịhịa ugegbe ahụ o ji agba afa o jikwa ya afụ maka nwaanyị dị ime ọ na-ana ma nwaanyị nwoke na nwaanyị amụọ ọ na-abịagide ha ọgwụ nwaanyị atụ ime ine na-eto akịta ọfụ ka nwa si nọ ya n'afọ mere ife niile ama ya nwoke afọ ebele ma ọnwụ n'ụmụ eze agụ mana onye ha ihe nke ahụ ka m mụchara inye ọgwụ n'aka abịa n'afọ ọjị na-akọwadebe ebe ọ ya akọwadebe mana mkpụrụ afa na eji ụkpara agba afa alụsị ejikwa mkpụrụ afa agba afa alụsị eji mkpụrụ afa agba afa alụsị ejikwa ụkpara agba afa alụsị na ife kado mkpa na ya wụ na onye ahụ nọ maka ife ahụ ọ na-eme ya na ụmụ mmụọ na-edughunu ichukwakwara ha ọfụma maka na ichukwu ahụ ọfụma wụ na ife a na-eme anya ya ọfụma mmadụ bichi n'ihe owuwo ọ ya gwaghị okwu. Ndewo.